ije ọ na-ejekwa n'ụdị ije ọ na-eje bụ ibu ndị na-agụrụ egwu so ochie aka nne ya ga ochikwa aka ekpe aga a na-aga n'agbata obi a na-aga n'oke a na-agakwa n'ọtọ o si ọdịmma gị na mmadụ so eze ukwu enye mmadụ ihe ka anyị ya sị enye onye onye ọzọ m ga-ekwu bụ taa bụ omenala orie ogbugbu izu ọgụ na ihe meghe onye ka anyị na-eme iri na anọ anyị dị eme mmọnwụ asaa nwụrụ asụ akadịba ndụ ya bụrụ ka bụrụ ilu and ejefere mmiri na asaa bata nga asaa and aga m agwa ahụ ngara asaa bụ ya lakwana nga asaa lezie ọjị na kpọnụ ya aha Ezedike anyị kpọkuo na ọbasibi n'elu Chukwu onye okike nekwa ọjị taa anyị na-eme ike ji nke nna anyị ha mechara nna anyị ha mechaa dobere olu anyị na-emekwe na emechakwa anyị hapụrụ ụmụ anyị omenala na ka anyị na-emeta anyị emekwe na ya ndị ahụ ụmụ ndị enyi m asa nwanne dị na mba eze ibe m chọta mfa ụmụ obo m onye ọ ga-adịrị na mma ọ ga-adịrị ezinụlọ na mma ọ ga-adịrị ndị na-elekọta anya na mma etu a ka ọ dị mma ọ ga-adịrị ụmụ na ezinụlọ na mma dịrị ụmụ na ụmụnne mma dịrị ndị na-elekọta anya mma dịrị obodo mma Chukwu onye okike ekwe ọjị ihe anyị na-ayọ n'ọjị ahụ mbọchị njọ ka ọkpa ji apụ ha ya mma ndụ nka nka were chọwa anyị mma ihe akụ ihe enwe na anyị gụghere ụzọ taa gụghe ọnụ ihe anyị eri ya abịa nke eri ya abịa na ngo oje konye akpara ahụ na ya anyị adịka echi ya na ha gwagwụ ụmụ anyị ndị nọtara ike ji ya ekele na gị nna ka isi du ha bata wee na-asị na ha ya emechasị ike ji ya ahụ na mma enweghị nsogbu ọbụla nwatakịrị ọwụna nụtara ike ji ya wepụta ihe ọ ga-eji pụọ n'ilo ka emerụọ ụmụazị ibi ya ahụ Chineke na-anapụ ya ihe ahụ ọ bụrụkwa na o kweghị ya were emerụọ onwe ya ahụ onye okike ihe anyị na-ayọ ọwụ na ihe niile anyị mehuru onye nkwado ike ji Chineke na mgbe anyị da narụ ibe anyị si nọtagodochara ya mmaji kwuru mmaji anyị ma na onye gị nna anyị na Chineke na ihe n'aka anyị na ya karịa ka anyị si yọọ ịma ihe dị anyị mkpa ịma ihe dị anyị mma ome onye ọbụla bụ ihe dị njọ n'obi na-ayọghị merie Chineke na-emere ya merie ihe dị mma ya bara mmadụ ndị ikere uru Chineke na ihe ndị aka anyị na-ayọghị nna nna anyị ha anyị emegwuru unu ike ji Chineke kpọrọ unu si unu bịa ka unu kee mmadụ n'oyiyi unu ihe ọbụla bụ ndị mmụọ unu bịa kee mmadụ n'oyiyi unu ọkwara ya ka a ji na-eme ncheta unu kwesịrị anyị ga na-echeta unu kwa ahụ anyị nọtabe mere unu ike ji ihe anyị ga-eji mee ha aka anyị oge na-apụta Chineke nna maka na ọ dobere omenala Chineke nna si bịa chekwaa anyị gọzie anyị mekwa ọjị a ịta anyị n'ogbe ka ịta anyị n'ibe ka ọ zụọ na-aza mkpụrụ obi anyị si n'aha nke gị bụ nna na nwa gị na mmụọ nsọ